etinye ndị mmadụ ga-ekwu gaa n'ihu ọrụ gị. A na-ebulukwa mmadụ n'ọkwụrụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'elu. Biko ka anyị gbakọ kịta wee kelee n'eze eze adịghị adị eze anụgochi eze anụgochi tubelu nwoke ọma na Oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze Anụgochi tubelu onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze Anụgochi tubelu onye ọma na-eje eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze Anụgochi tubelu onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze Anụgochi tubelu onye ọma na-eje eme ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze Anị ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tampon ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị okenye ga-adị, ndị oche ga-adị, Fronters kara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ efekwa chọọchị fa n'okpuru ụka adịkwa. Mana Ugochi tubelu ekpere ekpe, eze anyị si na ọma mme ọdịnala mmanwụ ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi, Chukwu abịa ma gbago ume, ọdịnala ya dị. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge awa nke eziokwu nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile akpa maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m mgbe Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ uru ọ bara bụ ịchụ aja agba nke abụọ ya. Taa ka anyị na-achịkọta ya. Gee ntị, ị ga-amụta ihe ga-enyere gị aka. Ma bifo anyị gawa n'iru, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa na anyị echịkọtara ya nke ọnwa Juun a na 19th bụ yesterday. Ndị niile sonye na aja eji m n'aka na ha enwetachago ihe onyonyo na their WhatsApp numbers etu anyị si wee chịkọta ya. Anyị ga-akọntinu ukwu a na-agụrụ ha ụfọdụ dịka esi eme n'ụtụtụ taa chiri ọnwa Juun agwụ. Aja mbuli elu aja epụta ihe aja esigoro na ya buli ọtụtụ ndị mmadụ ewu elu. Nke bụ eziokwu bụ na ị mara uru ịchụ aja bara. Ọ bụrụ na ịma uru ịchụ aja bara, ma ọ bụ aja ha chụrụ na grupu, ma ọ bụ aja ịchụrụ onwe gị, enwere ụzọ aja dị iche iche. Enwere aja mbuli elu, enwere aja ihu ọma, enwere aja mgbaghara mmehie, enwere aja dị iche iche. Mana ihe na-achọ ịgwago tata bụ nwanne chụba aja, maka na aja karịrị ọgwụ. Ịghọtara ya? Ọ ya ka m ji wee bịa n'ụbọchị taa. So ndị niile sonye na ya bụ aja enwetago ihe onyonyo etu anyị si chịkọta ya. Echefuna na ya anaghị esho ihu ọrụ na soshal midia maka ọrụ sesịrị.
sọ ndị ọ gbasara ka anyị sendịrị ya meseji. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja nke ọnwa July, chat me on WhatsApp, sendịrị m ya 3 prayer request, mee token donation to the account number. My WhatsApp number bụ 08057837672. I repeat, 08057837672. Then ka anyị banyezie na nkụzi anyị ji bịa taa. Nke ọzọ, ọkwa ọzọ bifo anyị banye na ya bụ echefuna nlecha vidiyo emetụ aka na share button ka nwanne gị wee soro ya mara. Nke ịgba m chọrọ ịkọwa bụ ọ bụrụ na na-enwe telivishọn steshọn mana ị chọrọ ide show our Nollywood movies on your channel, please WhatsApp me. Our Nollywood movies, you will not watch it in this program, this our YouTube channel or our Facebook page. You go to my YouTube channel, Ebele Maka watch film about Ugochi Tubelu Movie Productions. I can watch all our movies. Our movies are very unique and true life stories. Then, you know, to one again. I want to partner with us. We have a salon issue our movies on your channel. Chat me. Then, I can get any show by Tibia. Issue by Tibia na ihe ọpụta bụ mmadụ ịchụ aja taa ka anyị na-achịkọta ya. Aja bara nnukwu uru. Nwere na-achịkọwara ụdị nwere aja dị iche iche. Wee kọwara ụdị nwere aja mgbaghara mmehie. Ụdị aja abụ aja ọtụtụ ndị mmadụ chụgoro n'ebe dị iche iche. Mmejikọ na akwụkwọ ndị ụka ọbịa wee mara gị atụ. Na agba ochie, ọ nwere ọtụtụ ndị mmadụ like Nehemiah. Ekwukakwa maka ya bụ onye na agba ochie na Ancient Book. A na-agba Old Testament n'aka ndị ụka ọbịa. O wee bụrụ na o mere mmehie wee megide Chineke. O wee yọcha ayịyọ ọ yọchara wee megide wee gbagharịa. Ma ife ọgba ayịyọ anwa o gosigoduru na o wutere ya. O wee chụọ aja site n'ibutu onwe ya ala wee nọ na mkpe. Maka ya bụ aja ahụ ọ chụrụ na mbutu ala o buturu onwe ya. A wee sị na-enyekwuru ya 15 years. Etu a ka ọ dịkwu David. Mgbe David mejọkwara Chukwu okike, ọ yọkwara wee megide wee gbagharịa. Ihe m na-achịkọwara gị bụ na aja mgbe ọbụla mmadụ chụrụ aja, ihe onye ahụ bụ n'obi wee sụ ya bụ aja. Ọ bụrụ nnọọ ndị chụrụ aja maka mgbaghara mmehie, ha na-enweta mgbaghara. Etu a ka ọ dịkwa n'ala Igbo. Mgbe gburugburu mgbe n'ụwa n'ọsa, mmụọ mmadụ mee mmehie wee megide aja, ọ na-eje wee jepụwa alụ. So ihe m na-achịkọwa bụ na mgbe onye a ga-egosigodo ihe ya mere na ya dị sọrị na ya mere ya. So mgbe ọ bụ na mmadụ dịrị sọrị na ya mere ihe adịrọ mma, ọ na-enweta mgbaghara. So ọgbọ ọbụla ị nere anya fụ n'ime n'ihe wee megide aja ala, maka na ha na-agosi mmadụ jee mee ihe ị kwesịrị ime ka ime ihe ekpere n'ikpe na-eso mma. Ịgbakọ na nkịtị wụda ma ọ pụtara n'afa ma ọ bụ na ọ pụtara n'afa, mana ịma na imere ya n'idinere nwanne gị, blood relative, ma ọ n'ijekwu nwoke ibe gị, ma ọ n'ijekwu nwunye mmadụ, ma ọ n'imere ụmụ ihe ndị a na-asọ nsọ, mee ihe ị kwesịrị ime, maka dosensi imelụ etinyego gị na spiritual danger. Nke a bụ ofu. Nke abụọ bụ na e nwere aja mbuli elu, aja ọtụtụ ndị mmadụ chụrụ maka ihe ọma imere ha. Ghọtara ya? O nwere aja dị iche iche ma anyị ejekpọwa kịta. Aja dị iche iche a chụrụ na agba ochie maka mbuli elu ọ dị. Ụkwụ aja dị iche iche a chụrụ maka aja ekele. Nke bụ eziokwu na onye ọbụla chụrụ aja wee nye ekele ihe ọma merie na ọzọ ya emerie. Maka na onye afụrụ wee gwa ọ bụrụ na o mee ya afọ ọsọ agwụ na-atụ ekele ma ọ bụ na ihe ọma mere gị, echefu na ikele mmụọ mere gị ihe. Ọgwa nnọọ mmadụ mere gị ihe, echefuka na ikele ya. Maka na ekele nwaanyị na-agwa akịrị ike adịa gbọtọ ọzọ. Ebụkwana onye na-egbu ori otuto ihe mmụọ mere gị. Mmụọ mere gị ihe, echefu na ikele ekele. Ọ nwere otu nwoke chatịrị m na WhatsApp, I think last 2 weeks. Wasi m Eze-Ana si ya, osi m na onwere nsogbu ya nọ n'ime ekele si aka n'osogbu ya. O wee sị m na ọ nwere m ole gara aga na ya kwere mmụọ nkwa na ifeọma mere ya na ya ga-abịanye ekele. Ọ kwukwara na mgbe ya mechara ihe a, o tere aka ihe ọma mere ya. Mana ihe ọma ha mere na ya fụrụ nnọọ nnukwu ego ya gbagwọ na ya chọrọ iburu mmụọ efi na ya egbu.
wee sị na nnukwu ka efu mana na ya sịrị na ka e were ego a wee mee turnover na o nwere nwa investment nwa mmadụ gwara ya maka ya o were ego a niile megide tinye ebe a na-ehopusi na within a week 2 weeks na ya ga-eripụta the money back ka e were ike bịa mezuo nkwa ekwe ọ sị na ya tinyere ego a ma ego a niile fọ etuzere pịa ego na ụdị ihe na-etu abụ okwu na ndị mmadụ aghọtara how things work in creation. Ọ bụrụ na ikwere mmụọ nkwa idebe nkwa ikwere mmụọ ihe o ji dị mkpa bụ by so doing ị na-ebiudu personal relation ị na-ebiudu ka afụta gị na mmụọ dịka onye na-awa okwu ome etu ọ dị na mmadụ na ọ na-abụ ikwe mmadụ nkwa ịdị emezu ya o nwere oge ọ ga-eruo ndị mmadụ asị okwu nwoke a abụghị onye ọsọ na ọ ya emeghị nke na ọ ya emekwa antụrụtụrụ ọ bụrụ eziokwu iji ụdị ihe dị etu ọ mmadụ ya dịrị mma amaghị etu a na mmadụ na ị na-edebe iwu ihe ọbụla gị na mmadụ kwekọrịta isikwa etu a gwuru ebe a na mmụọ ihe jọgburu onwe so kere ihe na-akụwa maka ya ihe na-akụwa maka ya wuru onye na-edebe nkwa ikwe mmụọ nkwa ọ na-agwụ ndị mmadụ bịara mgbe a na-agwa ha ịbịa kama iyi ekwe iyi ekwe nnukwu kasị gị ọgwụrụ ọkụ kwee nkwa ọgụ kama ịgozi ego ebu ma ọ wee figbuo mana inyere akwe nkwa nnukwu ihe ya bụ ọbụzie na o mere gị obi anyị ekweghị mezu ya ghọtara ya mmụọ abụrụ onye a na-eme ihe a na-ekwe mmụọ nkwa yes imere m ihe na-etu a na mma emere gị ihe na-etu a mmadụ na-ekwekwuchi onye uwe nkwa mmadụ na-ekwekwa entities of powers nkwa mana ihe na-achịkọwara gị bụ kwere onye nkwa ị ga-emewu den ikwe onye nkwa ị ga-emewu ahụ na ị na-achụ aja kawakwara ahụ nwaanyị ihe pụta anụ don't think about any other thing mezugoro nkwa ahụ ikwere den o nwezi ihe ndị ọsị yọkasịa ibi mmụọ na onwe mpesịta onwe mgbe ọ na-awụ nchọ chalenji mmụọ eburu m ụzọ kwee nkwa mee kwa ozugbo sizie na nke fọrọ ya ghọtara ya so gịnị ka m na-achịkwa maka importance of ịchụ aja enwere aja dị iche iche enwere aja mbuli elu aja ebudo ihe aja mbuli elu bụ nke anyị na-achụwa everybody enwere aja dị iche iche ịgwede iwu ose ndị na-achụ nwanne chụba aja na aja karịrị ọgwụ nke bụ eziokwu na onye na-achụ aja na ife adịghị eme ejiri ọnwa dịbe eme mụrụ ọ bụrụ na ịchụ aja o nwere ihe a na-akpọ symbolic redemption ị bụrụ onye na-achụ aja ịfụ na aka m ihe ọhịa ya eme gị o nwere ihe aja ka mmadụ ga-afụ mgbe gburugburu ndị nne na nna na-enwe enunu daiz ụmụ anụmanụ na kọmpand o nwere ihe ya batara chi iwe mmadụ na famili o were ewu ebe kpa ewu anwụọ mmadụ adị ndụ ịghọtara ya ndị gboo maara ya so mana ọ bụrụ na-ewe onye na-achụpụ aja ife mmụọ abịa jiri aka ewere ihe ọ maka na oche goche gị na ị kwesịrị iji ime ihe kwesịrị ime na mmụọ abịa mana ị bụrụ onye na-achụ aja ihe ụlọ ịchụ aja bara bụ na na-enwere ike ọ bụrụ na asidenti iyi ahụ ihe mmadụ nwee ọgbachi okwu ma mmadụ nwee ọnwụọ mana n'ụtọ na ọ bụ onye na-achụ aja enwere ike bupụrụ ya asidenti ọma ememe nwere ike ọ bụrụ na asidenti ya mee ọ bụrụ na ọkụ ka akụrụ ya n'ụkwụ enụtara m about 15 years ago ndị em Lagos na-abata wee baa ofu kọmpanị mmanya akpa afa mgbe ahụ wee na-apụta na saịdị Igbinedion University saịdị Edo steeti yes saịdị aka anyị na-apụta but I went face to face condition with upcoming another bus all these 14 seaters bus so ọtụtụ ndị mmadụ immediately ndị accident melụ all face to face now all the very serious moto squeeze ya ọtụtụ ndị mmadụ gbajiri ụkwụ ụfọdụ dị unconscious at the spot so ọtụtụ ndị mmadụ amụrụzi onwe ha mfada ụfọdụ ndị mmadụ right do ha ọkụ na they will die no among all those things mana m nwere onwe m si na windo rịpụta nwere ihe mere m yes ihe mere m mgbe ahụ na tụtụrụ moto ahụ bịa tụlie elu n'isi ụmụ ihe esi ya na-adị na moto bịa nye m obere just small mark na n'isi etu afọdụ m n'ọbara apụta nọ mgbe afta ka m nyechara ndị mmadụ aka na-ebupụta ndị mmadụ ndị gbajisoro ụkwụ nye aka na-ekechicha ha ihe n'ụkwụ so onye ka m mechara ihe niile ahụ sokapụrụ ndị mmadụ wee jebe ụlọ ọgwụ alụzi ụlọ ọgwụ ịmụgo ụdị ihe a na-eme na moto na ụfọdụ ndị mmadụ were mene hospital dịgasị iche iche ụfọdụ moto kwụsị onye aka budu ndị ọdịdị ụfọdụ so n'ụlọ ọgwụ nke anyị jere eletu isi ọdịbịa n'ọzi mgbe anyị lụrụ ebe a ha na-asị na ụgwọrọ ọbụla ọbara kpọkpụrụ mmiri ya na ntutu ọ bụrụ na ahịrị na m nwere obere maakị dị ya mana that mark enwere ndị ọda njiri ọzọ nwa ha na-achịkọwalụ gị na onwe ha na-akpọ symbolic redemption enwego m 2 accidents so many places fatal accidents and enwere m injury na ya
onweghị ọrụ just minor as crash. Ya na-achịkwa ọrụ onwe ha na-akpọ symbolic redemption. Kama ihe a nwere ike ime egbughị egbu, o nwere ike mepụ obere ọbara. Ihe o ji mepụ obere ọbara ka o wee gosi gị na o nwere ihe a karịa ime, mana maka ihe ọnọdụ gị na mmụọ, ọ bụrụzie na obere ihe a mere gị ejiga wee kwụọ ụgwọ ihe anwa aka emerụ gị. O nwere ike ọ bụrụ onye aka agbaji ụkwụ, onwe obere ihe ọbara ya gbapụ ya n'ụkwụ. So chụba aja, nwa aja ọbụla ịchụ na nga aja ị ga na-achụ ụgwụ, aja ị na-achụrụ, aja ị na-achụ nwere ike ịbụ to human beings, o nwere ike ịbụ to elemental beings, o nwere ike ịbụ to animals. Ihe dị mkpa nwere ihe ị na-achụrụ aja bụ ihe Chukwu kere. Nke bụ eziokwu na ihe dị mkpa na ya bụ their happiness. Once ị chụrụ aja, obi ụtọ kpaa ha, ifeọma na-eme. Etu a ka ọ dịkwa ọgwụgwụrụ na ndị nwe aka ji ọfụ ma ọ bụ ndị bụ eze arụsị n'oge dị iche iche ma ndị chụọ aja. O nwere ụfọdụ ihe iyi eme elfa obi aṅụrị kpaa ya, obi aṅụrị abụ ihe a chọrọ mmụọ abụọ. So na-enwere ya kpa ndị mmadụ obi aṅụrị ka mmụọ nsọ onye anwa ịkpara obi aṅụrị wee nwee ike gozie gị. Etu ahụ ka m hụ akwụkwọ eze anasị edekwa na ebe dị iche iche gasị. Ịghọtara ya? Maka na onye ọbụla dị ndụ na-achụ aja, ife adara eme ya. And givers never lack. Remember, it's a natural laws. Ka m conclude onye ebe a. Ị na-erecha nkụzi a, chụba aja, gbapụ aka n'isi ka ije gwọọ ọgwụ. Maka na ajọ ụgwọ ọbụla ịgwọrọ nwere ihe dị mfe ọbụla ya. Ajọ ụgwọ ọbụla ịgwọrọ ka i wee manipulate ya, hypnotize ya somebody, adọrọ ọbụla. Kama chụba aja. Ihe eji chụọ aja bụ ịchụ aja, asị na ịchụ aja, asị ntụpụrụ nkịta ọgbụ iro hapụta ya na ọgụrụ ọnya na ndị mmụọ. Ịchụ aja, ihe ọpụta na community go to the hearts of the gods, let them judge. If they nọ na safe side, mana mgbe ije gwọọ ọgwụ eleghị anya na o nwere onye ịchọ ka ije gwọọ ọgwụ ka iwe megide onye anarị oke, mgbe anwa ịbanyego na negative vibration nwere after effect. Ka m kwụsị ebe iwe ha jụ na nkụzi ya ma ọ na-ịchọ ka gbara gị afa mmiri. Send them a message in WhatsApp 0805-7837672. I repeat 0805-7837672. Onye na-echa vidiyo bụsara ya ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Ya gazie n'aka Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Agụmọfọ ndụ n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu all over the globe. Ebe ọ bụla ụlọ akara ka ihe ọma mee lụrụ ụbọchị taa n'aka Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ihe na-esi n'aka ya bịa. Ya gazie. Ka ọ dị n'echi.